Ndị be anyị ekene m unu. Ndị Igbo ndị a na-anụ aha ha n'ebe dị iche iche n'ụwa. Ndị Igbo bụ ndị zuru ụwa niile ọnụ, ndị na-akpa ike n'ụzọ dị iche iche mana ọkwa n'ụzọ dị mma o. Ndị be anyị ekene m unu. Ana m asị ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma, ka egbe bere ka ugo na onwe ebekwara. Ana m asị na-ekpe ekpere na-ayọ Chineke ka taata mara gị mma makarịsịa ụbọchị ndị ọzọ. Aha m bụ Maazị Chris, nwa okorobịa anụnwa ọ na-echu nnukwute ụra ịkụziri ụmụnne m Igbo. Nwokorobịa anụnwa na-agba mbọ ka o kwere ya iji wee hụ na akwalitere asụsụ Igbo, na-agba mbọ hụ na ụmụaka anyị na-amụta asụsụ Igbo, makwara Igbo na-asụ ya ebe ọ dị ukwuu. Ndị be anyị ekene m unu. Anyị nọ n'ọnwa Ọgọst, ọnwa nke 8 n'afọ 2026, that is August 2026. Mụnwa bụ Maazị Chris na ndị Igbo Lingua anyị achịkọtara aka ọnụ ka anyị wee kwado Igbo ma kụziere ụmụnne anyị Igbo n'ime ọnwa anụnwa wee banye n'ọnwa nke na-abịanya bụ ọnwa Septemba. This Igbo language boot camp is for children anywhere you are in the world. If you are in Nigeria, in Africa, and abroad, overseas, if you are in the West, anywhere you are in the world and you are interested in learning Igbo language, this is a great opportunity for you. Ndị nne na nna geenụ ntị ka m gwa unu. Ọ bụ ihe jọgburu udere ma sigbuo nkakwụ na ọ bụrụ na ịgbacha mbọ a niile ị na-agba ma nwa gị amaghị asụ Igbo, nwa gị amaghị ka esi akọwapụta ihe n'Igbo, ka esi ekwu okwu n'Igbo, ka esi aza ajụjụ na ka esi akparịta ụbụbọ n'Igbo, ọ bụ ihe jọgburu udere ma sigbuo nkakwụ. Bikonu gbaa mbọ chụwa ewu ojii anụnwa tupu chi ejie, maka na chi ji ọ ga-enyekwa nsogbu. Kịta anụnwa nwa gị pere mpe, gbaa mbọ kụziere ya Igbo ka ọ mụta Igbo. Anyị nwa bụ ndị Igbo Lingua, anyị na-agba mbọ ka ike ha anyị iji wee hụ na anyị kwalitere asụsụ Igbo. Ya bụ n'ọnwa anụnwa bụ ọnwa Ọgọst wee banye na Septemba. Kịta anụnwa ụmụaka unu nọ n'ezumike. Ugbu a bụ ohere pụrụ iche ka ị ga-eji wee kụziri ụmụ gị Igbo. Debanye aha nwa gị na nkụzi Igbo nke anyị na-eme n'ọnwa nke anụnwa. Debanye aha ya ma hụ nwa gị ka anyị mechara nke a. Ị ga-ahụ nwa gị ka ọ na-asụ Igbo ọfụma. Ọ ga na-anụ Igbo, ọ ga-ama ka esi ede Igbo. Igwe okwu n'Igbo, ọ ga-aghọta ya nke ọma, nwekwa ike wee na-akparịta ụbụbọ.